I don't believe that women can cook more than a man. Okay? One nine of man. Wow. This is what they call Akwụ. Akwụ, Banga stew. That's what they call it. Banga stew. If you oh. Yeah, we have what this is. I book we have nice. If you are with Tozo. So if you are, okay, go far. Akwụ. Nke a bụ osikapa. Nke a na-aga tegini. Na-aga ka so ịghọtago. I want to go and surprise my mom with this Banga stew of Akwụ. Today. Efore Osilola, Maazi-UC bụ Osilola. Anyị nọ na-ekwu ọkụ. Anyị anaghị atụ egwu n'ihe anyị na-eme. Okay? One love, share this message.